Alusegu field macha onye buja nekwu egwu onye buja bateku the field macha worldwide timodo uda maka uda maka uda gachi madu gachi Kanisa kana uda maka mana uda wakane neno wa uda gachi anya neno nyaka gachi uda gachi na kuda kama wa uda kama neno uda kasima no wa wanne malo wanne onye bulu nwanne ya buru odogwu ọ bụrụ nwanne ya buru odogwu ndị ejibe egwu a ndị apiti international ndị ejibe egwu n'aka nneke ndị ejibe egwu ka nneke na ndị ejibe egwu anya bujana wana mobi Nigeria sumadia egu ijala egu na talchimwa aina kana Mr. Chinamalu amaka na kwa wa Chinamalu na gulere odagu ipishilezi onye sokwa gulere anyị kenere abụsha shaman mekene Ebu shaman happy team international unu eji black war ekene mmanwụ juluba ọ ga-abalị na-etekwa ụmụnne m anya ahụ Nigeria
anyị na-ekele Chief Azeburam Martin Ifeanyi Chukwu Azeburam Ichie Azuomogo na Amadi Abantajabo Azeburam Patron Azeburam Patron Happy Team International Patron Mama Kenai Blejela Ramu Kenale Uda maka nenuwa Uda maka Ebudo de kefuna na de kwano Udagachi no Aina kana Madam Bright Madam Goslow Madam Manyakene Wanya nebwazo Malibe jasu n'ime ya na-agbazu na-egwazu na-ebu First Chalody Happy Team International anyị kenere eze nwanyị anyị ekenere mmiri na-azụ azụ n'elu ụwa nne mmiri na anyị ekenere anyị na-ekene Ndidi Amaka Ndidi Amaka nwedocha anyị kene Ndidi Amaka nwedocha n'ụmụ okpoto Tunye kulere Mamu bolto Njinya Wachide Mune tiba ike Eke Ijela wanye Uda maka Oina tumu abala Uda maka Wana fakulere Udagachi Busy in Port Harcourt. Member Happy Team International. Aina Kanunwa Udagachi Nenegwa Eguyala Simodogwa Ndegana Chukwuamaka Million Wilo Odogwego na Benin Chukwuamaka Million Wilo Odogwego ilo nwa Benin Chukwuamaka nwa Benin na Benin Republic Member Chukwuamaka nwa Benin Mleri ogebuga mụyanafọ Benin gọna swage Member Happy Team International anyị na-ekene unu ego nwanne malụ nwanne ya ego nwanne malụ nwanne ya onye mebi abịa ebe mmadụ agụ ya nwanne malụ nwanne ya eno Uda maka Udagachi Aina kana Rosie Chizuru Ifra aka Nneledi Rosie Aina kana Nrosa ya kana Nrosa kana zuru Anna onye bushana webu na mobile egwu
Adogwu Umuagha, Abia State, Lagos Base. The member, Happy Team International. Muneti Bamwa, Agwana, Udaba Ganiru, Udagachi Nenua, Ainakana Abelo Banesa, Adaja Rama, Oya Mulere, Webele Shiwu, Oya Muatualu, Oya Muatualu, Umuleri Kosibia, Adumuleri, Oka Base, member Happy Team International, and then Muleri, Oya Bucha one day in a make it nayo, Sylvester, Equalo, Eke, Ogosa, watching a man. Onye gbezuru nna m, onye gbezuru Agụleri, gbezuru nna m. Lagos Base, Happy Team International. Nigeria, Somalia, Ayabala. Ekwizala, Ainekana, Mmadụ Chikobi, Jacinta, Eke, Angel Brandy, Eke, Angel Brandy Anyekenei, Angel, Onumekenei yo, Angel, Alusegwanya Nukwewu, Angel, Muleti Bosomu. Onye bụchi nwanne ya na meke na-eyo Sylvester Ekwalo aka Ogosa nwa Chinemaru onye Igbo ezuru ikwu nna m onye Igbo ezuru Agụleri Igbo ezuru ikwu nna m Lagos Base member Happy Team International. Somalia, Ayabala. Happy Team Uganda Tilegwa. Happy Team Olusegun Nwa. Ainakana Chinonyelemu Jennifer. Ainakana Jennifer Bell. Chimunayalemu Jennifer Adam aka Ojugo nwanyị be Ojugo Numekeneyi Lolosa White Uda maka Uda maka Udagachi Lolosa White na mwaya ba Isekanesi Imo State The CEO Jennifer Brick Lagos Base member Happy Team International Aina nyuna bianguliyo Onye ndi ndoruka Onye ndi ndoruka ibeneno Onye ndi ndunachinene Maniba na yochi Onye ndi ndukwechi Ili ndukwechi Na tukutuki Tukutu n'otuziliyo Otuzili Naga chikunajo Neno
otu ụzọ n'ụzọ iri na-enyekwuru olise bụrụ ụwa maka ndụ gị Chinaka Odowa aka Odowa million pounds anyị na-ekene from Umugawa Eziagwagule base in Porto-Novo the Benin Republic member Happy Team International anyị na-ekene unu anyị na-ekene ụdọ ọsọ Ọgọnna aka Okekiri Okekiri anyị ekene ụdọ ọsọ na mụ nọ n'egwu alụsị egwu anyị abata egwu Okekiri na-alụrụ ọgwụ Igbo n'ala Igbo anyị kenere anyị ekene onye mụ galagụ Rita Aguleri Anambra gọziri mana ọgwụ Abuja base memba Happy Team International anyị na-ekene unu Madam Solomutochukwu Amilo Solomutochukwu Amilo bra Quality Madam Uda Magagwa ọgwa na Uda Maga Quality Madam anyị kenere Land and Consultants nwanyị malo media Port Harcourt base the member Happy Team International anyị na-ekene unu anyị na-ekene Nnamdi Nwankwo Nnamdi anyị ekene yo Nnamdi anyị ekene Nnamdi nwanna ya n'ụwa eribe mma okay Mr. Connection bịa welu ugwu yo onye mụrụ eriri na-eyiri n'ọnụnụ dila ihe moto pass na Sokoto base member Happy Team International Happy Team okene tilo International na-enweghị igwe alụzegwu unu mekere ụwa Chukwuebuka Nwaokwu aka Esedon onye Ezeagulu ndị Aguleri Nneka aka The Boss n'ụwa dịkọ mmanwụ na mụ kenere gị iburu abalị m bụ mmanwụ n'ụlọ abalị m ya maka na chi na-akwụkwọ mmanwụ Nneka onye mere Nneka onye mere nwanne m Nneka from Mumbo Nigeria Army military personnel anyị kene na Abuja base member Happy Team International Mr. Samuel Nwazamanam from Eziagwagule aka Igwe Scam bịa nwa Malaysia bịa odogwu na Malaysia international businessman member
Happy Team International anyị ekele mmụọ ibunu maka njibegwu ibunu maka njibegwu Nigeria anyị na-ekele nwafili Christopher Nwachuka eke lala I know Caneo from Abatimuno, Delta State, the Kadila, Okabezi, member, Nigeria, member Happy Team International, bien well. I know Kana Shaman Yogo to happiness. Ezibo, happiness is well. Adenugu State, Adendenugu na no, aka happiness. Happy girl, aka happy girl. Anambra base, aka Happy Girl. Remember, Happy Team International. Uda maka. Everybody give a yana. Uda gachu. Nigeria, ayabala. Simoda. I know Kana Ikechukwu Ebezua. Ikechukwu Ebezulu. Ikechukwu Ebezulu yao. Eke wala Arike Brazil. Arike Brazil muna na mau. Arike Brazil. Arike na nobody gamo. Blessed Aikotomo Sentola Anyamiata Member Gotomo and Aduano Anyamiata Bianuana Mona Anyamiata Namaro Mabanawa Member Happy Team International. I know Kenny. Okay, Francis. I can you. Okay, Francis, you know good. I can Nina. I go about now. Akwabata waguleri vanwanu awana kuna tibwilo onye mboki bwezulu aguleri the Kadila Canada in Lagos. Member Happy Team International. Canada. Obi Emmanuel is the Chugu, the CEO. Is God friendly? Origina Yakanay. Origina Unumakanay. Dejanio. I can't let my baby say, I can't. No more about that. Now head bridge.
na the shadow town. Aka na mabala awan udagachi nuwo abun udagachi Abwa patata ikanari abu amazaza member Happy Team International Happy Team Alusia Kenayi Onye bucha na-egwu na mụ nọ n'egwu Ego kamule tishim Aina kana lolo Chinenye nwa Nwadi mora AKA Asakulet Asabulet anya kene AKA Asabulet anyị kelere Oriakụ Bulet onye mụchu onye chala mụchu na n'ugwu Igbo dịka ụmụchu na Anambra State Lagos based the member Happy Team International egwu ejeje mmiri udamaka Simodogwa Dinogomeri Banash Legend Udamaka Prince Chinonye Akabua Akabua Onye Mboga Gulere The CEO Point One Aluminium Company Member Happy Team International Onye buche vanilla Onye buche maa Mmadụ abụrụ ji udono Nigeria anyị na-agara presence ego Igbo Chukwuma Nwa Chukwuma eke Ọtọọra mba odogwu na Dubai Ọtọọra mba nwa Dubai Ọkwa Ada Chukwuma ka ibu n'isi Ada Chukwuma bịa hụ Ada member Gibbons member Happy Team International aine kanunu ibanye magaze kula nya animeku ka madu animeku na kete kanwa animeku na kete wala mo chere dua Chinedu wakaja no mumuna mamma Chinedu wakaja Eke Messiah umwere Messiah mwere blanu na mukene Aikana na kebi kina chwaka Mwakebi vya na mukene Member Happy Team International anyị kene Ibonye magaja manya Onye buchi bodi na mụ nọ n'egwu anyị kene Chinyere onye gwe Starless agbacha Onye Mwaku Agulere Onye Enugu na Agulere Enugu Agulere Member Happy Team International Nigeria
awụsị igbo ihe kene gị nwa Malaysia awụsị igbo Malaysia awụsị igbo na Malaysia Chigbudi Nwajana nwa Chiflet Martin ile anya aka egbochi ọnwa na-akụbi abalị ọnwa na-akụbi ahụ ọnwa na-akụ ọnụ kene yi ọnụ mụ na-asụ oyibo nwa anyị mekwuru gị ọgbọke nwa onye ya mere m ka ibu n'isi memba Happy Team International anyị na-ekene ndị Happy Team ndị international anyị na-ebu egwu Happy Team ndị na-ekene nnọọ alụsị ego onye na-eti mmiri ndidi amaghị mma anyị na-ekene ndidi Charles ebe ya eke akụ igirigi odogwu agụleri mmanwụ eke odogwu agụleri bịa igirigi onye mụrụ aja gị mma igirigi ị na-anụkwa ịbụ dịka mmadụ egwu ya na-ejenụ egwe na-agwụ ikole na-ekwukwe si modogwu ya udamaka udamaka anyị na-ekele akakuto oyibo na Senegal CEO Charles Lemelin West Africa Limited Lemelin from Ibitagulere member Happy Team International ndị Happy Team anyị izigbo egwu ndị Agụleri gwaghị na mmiri gbariga n'enugwu Igbo n'ụwa alụsị ego onye bụ bịa ka anyị kere ọ sị nwoke Chukwu na-ebe ọgụgụ amagwa ọgụgụ eke ọ sị ọdọghị ewu ekene mme onye mmụọ in Anambra State bezi Brazil rịa bezi Brazil na n'ọnụ member Happy Team International I can see nwaka nwa Nnewi nwa na Pakistan members Happy Team International Happy Team International anyị na-ekene gwazi Peter Chinedu nwara Edu nwara bịa eke ife melụ mma ọkụzụ gozi bịa ife melụ mma na ọkụzụ the CEO isi nwara Global Resources Limited Abuja based member Happy Team International Nigeria uda maka uda ibe maneze nzwa ibe maneze nzwa gbagba ọgbụebi bịa bịanụ na mmege
anyị na-ekene onye nwe Mary Francis Nneka eke Miki ọmalịcha Miki ọmalịcha ị na-anụkwa Igbo bụ nwa ahụ Miki ọmalịcha ị na-anụkwa Igbo m ọgwa na agụlezi Igbo ka ozugbo ahụ ọmalịcha agụlezi Igbo bịa ọmalịcha nwanyị na agụlezi Igbo based in Anambra State member Happy Team International member Happy Team mmanụ Ịgbadike alụzi ego alụmekene aiwana kana anakwa Jessica ọ dị n'aka eke Chudi Adannewi n'Abuja onye ụmụdị m Nnewi based in Ivory Coast Adannewi unu kanji bregu Adannewi unu kanji bregu ilusi Ivory Coast mata nna m ada mụ na gị Adannewi ada ibu onye bụ chi nwa ya na mụ gara egwu ana mmekwu na nkịtị ana mekwụsịba ka mmadụ simodo ayaba simodo kaisaliwe kuwa ayabata wanye mwishi nwanne alụsị ego nwaanyị egwu na mmadụ na nkịtị ebudo dị ka ifuru anya na-adị ọgwụdo gachi n'elu ụwa nne gachi eziokwu bụ ndụ Olise biri ụwa nye na-enwe udo maka ebe dị etegwu a na Salaf Studio Engineer Blackman ọ ga-abalụ ihe deje ka ọ dịlụ jebe deje nyo